akpa nkata ghọta ife a na-akọ ebe a ka anyị na-ewere n'azụ tụpụsịa ya ọkpụkpụ dị ya na-arụ were nke bara uru mere ife ebe a ka anyị na-akpọ onwe anyị nwanne ebe a ka anyị na-atụkọ isi ọnụ nyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe a ka m na-ajụ gị kedu uche gị maka na uche onye adị njọ ebe a ka m na-ajụ gị kedu ife ilo kọs na mụ ọbụkwa ntị Chinazụ Enyi dịkwa m na-aghọta one or two things ịghọtago so n'ụbọchị nke taa bụ Tuesday 17 June 2025 erutego m ama m n'oge ahụ erugo na-eche m nnọọ agbarutego mana ọ bụrụ ọsọ m nọ na studio n'ụbọchị nke taa anọ weta ọmalịcha ụmụ nwaanyị ịtọ ụmụ nwaanyị ịtọ nnọọ bịa ka ha gwa anyị ka o si wee na-adị na society otu o si adị n'etiti ụmụ nwaanyị bụ na fa enwerozi di na enwerozi nwaanyị mana ha enwerozi di ha enwerozi nwoke ha na-akpọ di so mụ na onwe m bụkwa Chinazụ sị na ọ dị ezigbo mkpa maka na this week bụ widows week. Yes, this week bụ widows week. So ana m agụ na ebe anyị na-emetụta everybody anyị na-emetụta onye ọbụla aka ka anyị nwee ike na ka o nwee ike na-adaba ka anyị nwee ike ịmago na-eme ife ka otu o kwesịrị ịdị aside na this week widows week 23rd wee bụrụ the widows day anyị wee sị ka anyị kpọrọ ụmụ nwanne anyị bụ na fanwa bụ ndị na-afụ maka ụmụ nwaanyị ajadu ka ha bịa gwa anyị okwu maka ndị nọ n'ụlọ bụ na o nwere nwanne ha nwaanyị ma onye ha ma bụ na ha bụ widow ka ha na-aghọta that na the society na-echetakwafa na the society agbarịpụba anyị ahapụba unu anyị gbatọpụ unu nnọọ n'akụkụ mba anyị na-echeta unu all the way onye melu anyị ji wee kpọtara gị Gọzie Udemezuo ya bụ founder Healing Heart Foundation ọ bụkwa onye bụkwa advisory board na ya bụ foundation so na-ekene gị Gọzie Udemezuo nnọọ daalụ sọ biko nọtọtụ obere na mic gị ka anyị nwee ike na-anụ onye na-ekwu daalụ nnọọ onye nke ọzọ bụrụ Uju Akunne member Healing Heart Widow Support Foundation nnọọ daalụ sọ nnọọ onye nke ịtọ bụrụ Ijeọma ya bụ program associate daalụ nnọọ anyị nọ na Volt 104.3 FM n'Odenigbo oge ndị Igbo ebe anyị na-awụsa arụ akpa nkata so n'ụbọchị nke taa o nwere ajụjụ dị iche iche mma jụ unu gbasara otu o si emetụta ụmụ nwaanyị ajadu na society anyị because one thing with this thing bụ that na ndị mmadụ amarọ that na a na-enyelu ndị ụfọdụ amarọ na a na-enyelu ndị ajadu aka and also na-enwe foundation na-afụ maka ụmụ nwaanyị ajadu so anyị ji eweta elu unu ya bụ Healing Hearts Widows Support Foundation ka ha bịa so the first thing anyị ga-ejegodo the first ajụjụ anyị ga-asa today bụ gịnị bụ ọrụ unu na-alụ na Healing Hearts Widows Support Foundation kedu ka unu si enyere ụmụ nwaanyị ajadu aka Gọzie okay ihe izi chọrọ ịkọwa bụ na ọ bụrụ sọ Healing Hearts Widows Support Foundation na ebe a anyị dị otu na-abụ Kunye Foundation but ihe anyị na-alụ nwe ka o si agbakọ ọnụ Healing Hearts Widows Support Foundation bido na 2008 so n'arọ a ka anyị mee arọ 17 ife eji wee bido ya bụ ụmụ nwaanyị difanwo anyị adịghị akpọ any woman ajadu. It's a derogatory word so we don't use it. Nwaanyị di ya nwụ ihe gbasara arụ ike ya ihe gbasara agụmakwụkwọ ụmụ ya ihe gbasara ebe obi ụlọ ebe obi ihe gbasara inyeli ya aka onwe ndị ka na-achọ ije akwụkwọ ka ha jee akwụkwọ ihe gbasara ikike onwe maka na ijekwa ọkaikpe onye bịa n'ọfịs m ka mkpeli ikpe mma ana ya nnukwu ego ụfọdụ ụmụ nwaanyị ama akwụnwe ụgwọ so ha chọọ onye ọkaikpe ọ bụrụ ikpe anyị ga-emenwu anyị enye onye a onye ya enyeli ya ka ọ ma akwụ ụgwọ ọnwa onye akpọ na polisi ọ bụ ihe anyị ga-emenwu anyị akpọnye ya onye polisi onye ọkaikpe sori ya jee polisi so ihe gbasara ha ihe gbasakwa mama ihu a na-akpọ dị ya n'Igbo spirituality so anyị nwere ndị ụkọchukwu anyị na ha na-alụ so that onwe nwaanyị filu na amoosu atabịa anyị akpọfafe ekpere anyị nwere ndị dọkịta onye isi
our medical mission bụ a professor na UNTH. So onwe ha anyị na-eme ha akpọta doctors free like Saturday a treat onye a ọma akwụ ụgwọ. So onye for 17 years. Mana ị na-anya na ihe anyị dee n'akwụkwọ anyị ekwuta bụ redefining widowhood. So anyị bido na 2013 si mba ka anyị redefine nke na widowhood ka ọ alụsị ịbụ ihe a na-eche ya. So anyị bido with that name Ajadu. Anyị adịghị akpọ anybody Ajadu because it's condescending. So from that name then nwaanyị a di ya nwụ ọ bụrụ na idoziri onwe gị onwekwa onye ya edozi gị. So I bido launch ya campaign support her with akwụkwọ anyị de redefining widowhood, and we started that campaign in 2018 and launched it in New York, launched it in London, launched it here in Enugu, in Abuja, in Lagos, and we were to do Ghana and Kenya in 2020 before COVID wee bido. So now ụdị ọlụ anyị na-alụ, and apart from ụmụ nwaanyị difa ụmụ ha ya eje akwụkwọ, ụmụ ha ya afụ dọkịta, ụmụ fa ya eli nri ya nọ ife anyị na-alụ. Daalụ. All right, sorry, ka m bido by your Gbahalo no Kunye Foundation and Healing Heart. How we never had it too. And also because Gbahalo ni na widow mgbe ochie anyị si no aja. Mba anyị ghọtara. Onye ka anyị ji wee kọwala eke. Mụ na ha na nwere onye bụ Ajadu. Mba anyị abụghị Ajadu. Anyị bụ ụmụasa. Yes, because of ụmụasa. So because of the redefining word, I go Ajadu in the sentence. Honorozi ebe ahụ. So biko Gbahalo na I'm emefeka. So I'm my Gbahalo na na-emefe. So the second question bụ ụbọchị ụmụ nwaanyị Ajadu n'ụwa bụ 23rd, just like points go out already. Ma ụlọ ọrụ na ịmago ndowego 21st mbọsị unu ga-eme an event. So this is going to be a very big event for this ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ya bụ kedu ihe unu tụrụ ime, kedu ife bụ ife ahụ wepụtagolu unu ga-eme n'ụbọchị ahụ, ịmago n'ịdị ime ya ka ọ dị remarkable ka ndị mmadụ mara that so true na redefining abịago n'etiti ịmago widows or widowers. Ọkwụ na afụkwa maka ụmụ nwoke nwaanyị ha ọsọ ụmụ nwaanyị. Afọ anyị bụ widowhood, not widowed. Okay. Widowhood covers ma nwoke ma nwaanyị. Oh, okay. Because otu o sikwasịrị nwaanyị ike na di ya nwụọ ka o sikwasịrị nwoke nke na nwunye Oh, I love that. I love ụfọdụ the fact. a na-akadị afịa ha arụ ịchịkwata ezinụlọ. Yes. That is why most of them ada anọta obere oge anụọ ma nke ga-abịa ịnekọta ụmụazị ma nke ga-akụgbu ụmụazị akụgbu because ha na ha nọkọta. So anyị na-afụkwa maka nwoke na-afụkwa maka nwaanyị. Okay, I love the fact they infuse ụmụ nwoke into this or something different because I know maka ụmụ nwaanyị. So that's all a very good way to start the redefining. Ma sịkwa m kwuo amara m maka ụmụ ndị na-ege anyị ntụ m ga-ekwekọrịta n'ihe m na-ekwu. So gịnị ka ndị mmadụ ga-atụ anya n'oge mmemme a na that 21st? Okay, on 21st, first of all, anyị ga-ebidogodo with ekpere like mama anyị kwuru, spirituality. Ihe mmụọ. Ọ na-ajụ kedu ihe Ihe spiritual. anyị na-eme bụ ihe mmụọ. Yes. Mba ọ dịrị izu. Anyị ga-ebidogodo with ekpere n'isi ụtụtụ that day. Anyị na-akpọ ya Widows Prayer Wave. Ọ bụkwa our annual event. But I bịazi I join Zaya with this one because na ndị mmadụ na-esi ma Lagos, Abuja, Port Harcourt, every part of Nigeria wee bịa. Na under this Healing Hearts Widow Support Foundation, anyị nwere branch anyị na-akpọ Blessed Widows, and these Blessed Widows dị na mpaghara Nigeria niile. So ndị a ga-esicha other states bịa bụkwa ndị nọkwa under that Blessed Widows. So every state ga-adị represented. Okay. They will even come a day before so we can wee nọkọ na that early morning wee mee the ekpere. Anyị ga-akpọ ma ndị our spiritual directors. Then I mee ekpere ahụ I phone nwaanyị for once in a year before I measure open celebration nke bụzi for International Widows Day. Other people ga-abịakwa ma ndị abụrụ widow ma ndị bụ widow because ha ga-abịakwa mụtakwa ihe. Then okay, ha ga-abịa mụta ihe. Then ndị
widow ụmụasa ka anyị na-like ịkpọ ha because ihe eji akpọ ha ụmụasa bụ ụfọdụ na-aga di ha nwụọ ha efile na nke ha agago. So mgbe ị kpọrọ nwaanyị bụ widow asa ma ụmụasa, ọ na-atọgode ha ụtọ n'obi, ha na-egoli, ịghọtago. So ụmụasa ahụ nwecha aka ọlụ, anyị that day ha ga-ewepụtacha ihe ha na-ere, anyị ga-enwe exhibition, onye ọbụla ewepụta ihe bụ aka ọrụ ya, dosacha ndị mmadụ amalụ. From there enwe contact, wee next time ọ bụgodị na ọ bụrụzi until bịakọtakwa ọnụ, ndị mmadụ ga-ewezi contact, a na-agbakwa ha aka afịa. A ga-enene arụ, ndị dọkịta ga-abịa nene ndị mmadụ arụ free of charge. A ga-enwekwa ndị lọya ga-abịa maka ndị nwee ikpe na nwere ike ịgakwu lawyers na nwere ego ha ji aga court. Then akụzikwa ha maka their right, ndị na-ama maka their right. Anyị ga-enwechakwa ihe egwuregwu a na-akpọ drama ma egwu ma everything, just dey happy ka ụmụasa gbaa egwu nwa aṅụrị nwa gbachapụ nnọọ pressure. yes. Alright, cheta na ndị bụ na ha nọ na studio bụ ndị si from Kunye Foundation and Healing's Heart Widows Support Foundation. Because of this week Israel izu ndị Widows Week, whatever. So and ha na-eme ya na-agbasa ozi otu a ga-esi wee nyelu ndị bụ na nwunye ha ma ọ di ha ahapụgo ha aka. And also 23rd bụ the D-Day, like the D-Day bụ the Widows Day. Mana ha decide ime an event on 21st of this Saturday. So ka anyị na-aga n'iru, Ijeọma biko achọrọ m ka ị satụla anyị kedu ihe ndị na-enwero di ma ọ na-enwero nwanyị na-agabiga na society today. Echetara m mgbe m na-etolite, enwere my uncle mfọ maka na nwunye ahụ ọ dịzie so quiet, ọ dịka akpachapụrụ ya na ụmụnna ịmaka ọ dịka ọ na osorozi n'ife a na-eme. Amarọ m anya ụmụazị ka m ji cheta ya na amarọ m na onye na-eme onwe ya ka society na-eme onwe. Amarọ m na ọka dị den mgbe ọ ga-abụ nwaanyị di ya nwụọ narị ya property ma ịmago na enwere a lot of stigmatization mgbe ahụ. So achọrọ m ka ị gwa anyị n'ụbọchị nke taa kedu ife bụ ihe ahụ ndị a na-agabiga na society. Ihe ọma ndị ọma na-ege ntị. Otu o si kwuo afọ mbụ Ijeọma, but the first thing m ga-ekwu bụ na m na-anọchite anya Kunye Foundation as onye ọrụ nke a na-akpọ Program Associate. So Kunye Foundation bụ ụlọ ọrụ na-arụ ọrụ ịfụ na ụmụ nwanyị na ụmụ ha nọrọ ọfụma, especially ụmụ nwanyị bi na ebe ndị ya na-akpọ ụbịam, ebe ndị ụbịam juru, especially in Enugu State. Ya ka Kunye na-arụ. Ọ ihe mere anyị ji tikọta aka na Healing Heart Widow Support Foundation. If na we bring this widowhood, this International Widows Day, we bring it to light. Like when we make I create awareness so that ụmụ nwanyị na lose di ha, like she said earlier, that wasn't her job. Ụmụ nwanyị na-enwerozi di ka I make ha mara that there is hope for them. So like ajụjụ gị gara, you said kedu ihe ndị na-enwerozi di ma nwaanyị na-agabiga na society today gbasalụ ma ego na ikpe na ịmago nta n'ime ihe ndị a bụ na privilege ha dị enwetazi as ndị ịmago as widows. M ga-ebido akụkọ with my mom. My mom dị widow and o lụzuru di ya at a very early age, and unfortunately that was when I made experience ya na-akpọ ihe ndị bekee na-akpọ ostracization first hand. Ịmagasi ya na onye nwụrụ anwụ jee ahụ, asị akpọ isi ya, asị ya eri white ma onye ṅụọ mmiri asata n'ozu. You understand? So because my mom then bụ like you call it, ọ na-eme ihe mmụọ, ọ ndị believe na ihe a bụ omenani. So she refused to do it. So ya mee ka ndị mmadụ ndị village anyị mgbe ahụ chụpụrụ ya na village. Ịma chụpụ anyị n'ụlọ dadi anyị, chụpụ anyị sai na ama n'ebe ahụ. And apart from her, this is what many widows face. Even today, it will surprise you, Imanda. Many widows can face that same thing in the society. Now. Yes. So, in addition, laws open to widows in our country against discrimination. But these laws are they eruto muwanya aka?
sometimes ụmụ nwaanyị dị widow ji ịchọ ọlụ asị ha na ama nwe ha ọlụ maka na ha nwere ọdị. Sometimes o nwere ọtụtụ ụlọ ị ga-eji ịchọ accommodation asị gị na ọ bụrụ na di gị anọla ya ịma nọnwa ebe a. Sometimes iji ịga anị asị gị maka na igbu widow maka na ị nwere ọdị ama resi gị anị jiji gị chọọ nwoke ga-assign gị something before eresi gị anị. So those are the kind of things widows na-face in our society today, which is why a ji tie ya ọnụ ịma ma ndị dị involved ma gọọmenti ma CSOs ndị rulers anyị a ga-eme ka ihe wee dị mma. Thank you. Dalo, so it's safe you see that na gị nwa now na imere ihe experience based first hand and all out of passion. Inwe passion because of the experience inwe, so inwe passion for the line of job I'm so sorry, but imagon sometimes onwe ihe anyị na-aga na society, and that's why I join when ndị dịka unu ga na-ekwuchitelu ndị na-enwero di ma nwaanyị ma nwunye ha nwụgo ọnụ. And it's good actually that na iji this program wee bịa n'ụbọchị nke taa. And ọ bụrụ na ị chọọ join in, ọ bụrụ na ị chọọ ịkpọ asị widow, ị chọọ ịjụta ha ajụjụ as a widow, I chọọ ịjụta ajụjụ, kpọọ m na 0706 0485853 gị na ha ga-ekwu tenwe okwu n'ụbọchị nke taa. Cheta na ha nwee program on the 21st, ya bụ Saturday 21st of this June, ya bụ this Saturday. So ka ị kpọọ ka ị nwee ajụjụ, because I'm na a lot of us, a na-eme program where people ga-asị na nwunye ha anọzi ọ na di ha anọzi. Enwere a lot of time, and this is anyị nwa reach out to unu nwa si unu anọghị ọ bụrụ sọ unu anọghị alone. Unu nwere ndị na-agbakọta unu azụ, ndị bụ na ha na ịmago na ha kwụ unu n'aka na-aga, kwara unu n'azụ, jide unu n'aka, kwara unu n'azụ wee na-aga n'ụbọchị nke taa. So kịta ka anyị kwuo ka obodo anyị ma ọ bụ ndị mmadụ nwee ike isi nyere ụmụ nwaanyị ma ụmụ nwoke na nwerozi di na nwunye, ọ bụ site n'inyefe ihe kama ọ ịkwadotelu ha ogologo ịmago like ka a ga-esi ndị mmadụ ga-esi nyere ndị a aka na society. Kedu ka society ga-esi nyere ndị a aka ịmago n'obodo ha na ezinụlọ ebe ọbụla ha nọ? Kedu ka a ga-esi wee nyepụ ha aka si ha ngwa sọsọ gị ọ bụrụ sọsọ gị? Okay, ajụjụ ya ịjụ kịta otego anyị akpawa maka ya otu obodo ya esinyelụ ndị di ha aka. So 2018 anyị ka anyị nwụrụ kedu otu onye di ya nwunye esile n'oge maka obodo ejiri anyị ụgwọ. I lost my husband 2012. Olesi ma ngwa gị ime ama ihe ha na-akpọ mbụ mama ụmụasa, maka ị na-ele idi ụmụasa ị ga-adị ka asa. Yes, so first of all your mind ihe ịkpọ onwe gị ihe onye kpọrọ nkịtị ya ka ọ na-aza. So ịgwagide obodo achụpụsị na nwaanyị n'ụlọ. O nwere patọ Enugu ya bụ onye kwa di ya nata landlord asị ya onye akwapụzi ya, anyị emego dị kesi a na ọ bụrụ ya ka onye ụlọ miwelụ ka ọ bụ nwaanyị na-akwụli ụgwọ ụlọ na nwoke enwede ife ọchị. So we have talked to society about ịrapụ ụmụ nwaanyị ya akụtu ume amazi na fe ife fa nri ụtụtụ widows niile ya abịa ya eli ọkwa ndị di ha nwụgo. Ndị nke nọ n'Enugu a na-efifi afọ nke ha na-ebubata ihe ha egogo ma mmiri goo nke a na-egokọ ihe. O nwere ndị si chesi asị oke na ihe emera full draw ipikite ihe ipiki ụmụ nwaanyị a na-atụkọta ihe ego ha rezigo ha ya enye na raffle draw women. So what we are doing is to replicate such women for them to know that for me widowhood is just that the man anọrọ ebe a omenụrụ na m anwụgo maka ụfọdụ bụ di ha nwụọ ha nwụọ ihe ọha kpọpụta ụmụ nwaanyị ha ndị nwaanyị na-aja agbachawo ka ha wee nye mama ha nri. Ọjọka na ya anọrọzi si otu agbakọ aka nwa gị eje na-eme yahoo ha na-agbali gị nwa bụ amị ya anọrọzi ya na-enye gị ọ dịrọ mma. So now redefining widowhood, there's a book called Widowhood Redefined which we published for them to know na ọbụzi otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a. Amama adịgide otu a ruo ebi n'ihe gbasara widowhood, the change will have to start with us who are widow. Izute anyị na-aba n'ụzọ a sị na anyị bụ widow ime ekwe ọ
ama when ndị di ha dị ndụ ya bụ izute ha n'ụzọ ịkpọ ha widow. ahụ uchichi. So that's the concept. We can, because society ojikwana widow ụgwọ. So we have that mentality that what on your first encounter with us, we tell you that nobody owes you anything. What it does for you is that the man has said, one day digging onye nke enye gị. Anyị asịrọkwa gị enye anyị mana emewe nke anyị. Don't give us, but you can't. Oh no, you won't. So that's the idea. And that idea is very good, very good, because at this point in time, it was okay, can the widow or even on the widow won't work out our own focus yourself na nwunye ha na zefu ha mere head. Eziokwu. Ị ga na one day buskan nwoke, just like you said in society na akwado ha. Ifu nwoke nwunye ya nwụ, 1 year. Ofu onye abịago na eme ya. 1 year teka. Even mbọsị wake keep ara me otu a. A ga-enwe ego nye nke. A woman sit at and achi ịnụ di. 5 years, 10 years, 12 years. Hey! Onye ọbụla na-eti, echi ịrapụ ụmụ gị. Echi ime. So we encourage our young widows to remarry. I wanted to answer that question. Very important. Ọ bụrụ na echi ịnụ di. Ịdị sure na ebe ụmụ gị ya dị safe. Ọ bụrụ ebe ya abelu ewe famelu ojibu. Because ihe ọzọ na-atụ ụjọ is taking undue advantage of ụmụ nwoke ga-abụ. Mana ihe amanụ nwoke ya take advantage. O take advantage ya ali awa na eji ntụkwupado ya ebe a. Need for nwaanyị a na-ekwu okwu a right. Ejiro ntụkwupado ya ebe a. Mana before you banye ịdị sure. And gwakwa widows ha ejekwana nụọ di ka nwoke wee zụwa ụmụ ha nne. Ihe akwụ n'ụkwụ gị na-abụ. Dozie onwe gị. So at ezinụlọ ọbụla ịbata ha eje Thanksgiving na ha mụta gị. Yes. Hey! Na n'idozi onwe anyị na-ekwu, anyị na-akụzi maka self-love. Yes. And self-care. And self-care. Ị ga-enetegodo onwe gị anya before mmadụ enebe gị anya, because ọ bụrụ na ịdị ka ntụ, ekpo oge ka ntụ. Asị ọ bụrụ na ị lachara ọnụ gị, ụgụrụ alacha. So ị ga-alacha dị ọnụ before ụgụrụ aba mfụzi nke ọ lacha. Na-enete onwe gị anya, ọ bụ asịkwa gị jee tiwa bank. Ọ bụrụ akwa ịtọ ma ịnọ ka ị nwe, ọ bụ ọkịrịka, sụchasie ya ike, dechasie ya ike, sapụ arụ, tee rolon, apụtara n'ụzọ na-ese fee, dị ọcha. Ịghọtago mmadụ fụ gị ọ na nwe gị niile aka. So ebe ọ bụ na ịbata kịta na-asị oke na ị na-achọ ọrụ ọ na ị na-achọ biznes, mmadụ enwe gị anya. Ọ bụrụ na biznes wọtụ 1 million 2 million, asị oke onye aga handụ nwude gbana nwere ka ị ga-adị wee bịara agwa mmadụ na ị na-eme biznes nke asị onye nke narịrọ na inye ego ka ọ gbafuo. Otu anyị si debe onwe gị ga na-attract gị ma favor ma ndị ọzọ. So anyị na-akụzi maka self love and self care. Ị ga-enwegodo arụ ike. Mgbe ebe a nọ hospital ga nọ since ụtụtụ enyere m bed m nwaji aka ngaba idene kidney nene liver nene nke addition ọ na-arụ ọrụ because ọ ga-aka gị njọ mgbanwe ụmụ gị ga-akpatazi ego a na-achọzi ka abịame 1 minute silent n'isi gị chukwu ekwena na-eneta onwe gị anya na-eneta arụ ike gị anya ịdị sound mgbe ị kwesịrị ime onwe gị enjoy and onye ọbụla n'akụkụ ga-enwe respect for you because you have respect for yourself. Ọ bụgodu mmadụ chọrọ ime gị approach kịta maka ịnụ di ma he ọ ga-ama ọ bụrụ onye ọbụla ebe ọbụla masị ngwụlọ ọbụla si pụta ọ sị gị na ọ chọrọ ịnụ nwaanyị because no feeling na ị na-achọgodo onye ga-enye gị nri. Ọ ga-afụgodu na ịzụrụ onwe gị and ọ nwee ebe ị na-aga ịghọtago gị na akpa nkata ọsị mba na ya ma mbụ ngwa ihe dị otu a ọ gbalụ na-eje. So onye ọbụla ọbụgodu na gị nwa na onwe gị na ọ na-agụ gị agụ ịnụgharị di ịma na isetigo standard for yourself. Ọ bụrụzi ụmụazị na-ene ka ọ nwere ụdị ihe m ga-eme mgbe ụfọdụ nwa m nwoke asị na man you be. So ebe ị ga-anọ ụmụazị asị gị na man you be ha dị proud of you. So ihe ọbụla ị ga-eme ka ụmụ gị dị proud of you ị na-esetikwa ha example. Ị ga-eme ha nwa adịkwa hard working. Ị ga-emekwa ha enwe ọgụgụ isi but ọ bụrụ ị nọ na-eme mgbe ọbụla ị na-ebe na a na-ayọta enye igbugodo ụmụazị ahụ psychologically ha enwego problem. Ha ma na-enwechazi a na-azọsi ikwu ike n'anya but ọ bụ na mma ha na-azọsi ikwu ike n'anya ha nwa na-azọsikwa ikwu ike n'anya mana ama mpụta dịsị ha ka ebe mpa ha nọ. Daalụ. Okay, cheta na ndị mụ na ha nọ bụ Kunye Foundation and also Healing's Heart Widow Support Foundation and movement a go on for 17 years. So igosi gị na ọ bụrụ ife tata ọ bụrụ ife ụmụaka ka anyị na-eme ebe a and also support group just like otu o si afia si wee sound ọ bụ na ịbụ onye di ya anọrọzi
or onye nwunye ya nọrọzi in terms of ọnwụ of course ebe a ka ị ga-enweta all the support you need o nwere onye ga-ewe nke gị so long as na ede achọ okwu cheta na ị ga-akpọnwụ m na ọkpọnwụ anyị na 07060485853 hello uhuruchi ọma ka afa gị na ebe isi akpa anyị Chidiebere nnọọ gaa n'iru daalụ daalụ alright daalụ na-egezi ntị ka ịnụ asịsatụ ajụjụ eju daalụ onye achọrọ inyere aka na-adị ebikiko ife ihe anyị na-ekwu maka ịgbanwe echiche egwu a na-atụ ya fem egbu onye aka ihe ngwa ya maka ndị ụkọchukwu anyị na ha na-alụ ụfọdụ ndị wido a na-agwachaka okwu wee egwu a na-atụ ha that's one o nwere ike ọ bụrụ na ebe o si asị arapụrụ ya chukwu ịma ndị be anyị onye ike ọgụ na-adụrụ sị gị arapụrụ chukwu ehe so ọ bụrụ na ọ chọrọ enyemaka ma o nwere ọnụ ihe ị ya emenwu mana olugo mgbe anyị akwụsị ụdị omume a n'ala Igbo asị na amụ nwoke amụrụ nwoke amụ nwoke amụrụ nwoke ịbụrụ ndị nwesị nwoke a na-achụpụ a na-anakwa ha ọ dịrọ mma ịfụzia ịjụ onwe gị mgbe nwoke a dị ndụ kedu ka o si debe nwunye ọ kedu ka ya na nwunye si debe onwe ha maka o nwere ka gị na di ya esi nọrọ ihe mee di o nwere onye egwu ya ekwe ịbịa metụ ihe ya aka onye achọzie ọbịa ihe ọfụ owel mana ọ bụrụ na ịnọ n'iru ụmụ nwanne ya na-akpọli nwunye ị na-agwa ha na ọ bara uru na ọ bụrụ mmadụ na ewu ka ọ bụ anụ ọfịa idebego onufe anụ ọfịa ịnwụzie omee ihe ya eme anụ ọfịa mana achọrọ m ka ọ bụrụ na ị bụ nwoke na-ege m ntị na-enwe nwunye achọrọ m ịgwa ya ofe ihe mali ya amalụ na ndị mmụwa bụ ọ bụ na o tego m aka echewalụ ụmụ unu a unu na-arapụrụ anyị rapụ wite afụfụ ọkụ ya maka ha ka anyị ji anọ mụnwa anọgo 12 years ọ bụ nọrọ ụmụ ịtọ m nwee aka m analigo so ọ bụkwa na ụmụ nwaanyị alọvụ ka o eji wee nọrọ ebe a ọkwa maka those children and we need to tell you these things because unu adịghị eme ihe ọfụma ụfọdụ ụmụ nwoke adịghị eme ihe ọfụma tigbuo zọgbuo mgbe ị dị ndụ ụmụ nwanne ya ma na o nwere ihe iji nwunye ya kpọrọ ọ bụrụ na ịnwụsị ahụ esowe mara ya ma na nwunye ya ha gị na ya bi na afụfụ ọ ga-ata ma a bụrụ na achọ ya afọrọ gị ọ ya enye ụmụazị nri ọ ya akwụ ụgwọ ọ ya ego nke a ọ ya ekpoche ha ụlọọgwụ ọ ya eme everything o nwere onye esi na be ebe amụrụ gị mepee ọnụ mana mgbasị ụmụ ndị nwaanyị ya anụ di fapụtafịa bịa were ego isi anyị need ịkpọwa okwu afa anyị nwefu proposal ije fụsịa ndị ọchịchị ndị obodo o nwe mgbe melie na Anambra ma Enugu fụsịa ndị igwe anyị na-afa akpa nkata maka ọ na-emezi ifele ọ na-aba ije nzukọ na mba ụwa dị iche iche maka ihe gbasara ndị wido ịbanye na Tanzania a na-akọ maka ndị Igbo example ha bụ example ndị Igbo ịbanye na Uganda the same thing ịbanye na Zambia eje m ọrụ na Zambia ịbanye na Nairobi ndị Igbo ọ mere gị ifele andị ori na anya ukwu na ekwolo
because ọ bụrụ ma ụmụ nwoke esuọta gị bụ nwoke n'aka na ime eje kpata ego ka nwanne gị ịgbara program a amaka n'Igbo esuọta anyị n'aka ị na-eche ka nwanne gị nwụọ isizi ya nwunye nọ ya gbunye esi ya ṅụọ mmiri ozu ka o wee pruvuo gịnị ịfụrụ ihe Ijeọma kọwa na unu etinye ụmụazị onye a na-abụ omesi ụfọdụ ụmụaka ụmụ nwaanyị ajụ na ha ama anụ di because of egwu ihe afọ eme mama ha. Ndị Igbo kedu n'ụlọ mgbe anyị akwụsị omume a ụmụ nwoke tinye n'ụlọ ọnụ onye ọbụla tinye ọnụ ụmụada ọ bụrụ sị ịzọ nri ebe a na-eni ozu tinye n'ọnụ na-emekpa ndị di ha nwụrụ arụ ọ dịgo too much. Okay, and yes, so hapụkwa na ihe a na-atọ ọchị ọ na-abụ sometimes mfu ihe ndị mmadụ na-agabiga just because na society anabatara ha maka na di ha, especially nke family bụ ihe ka na-ewute, nke family ka dị mwute too much because ndị feel na ha kwesịrị support gị mgbe ịmago na ife nwekosu efe ga-arụ bụ fanwa bụ ife ga-abịazi tịkọzie n'aka with ndị society wee na-eme gị ya bụ ịwa maka na asị na at the end of the day onye ma ga-eme gị ịwa. Alright, so can I take another question m ga-ajụ maka otu o si dị mkpa na a na-ekwu maka ịmagonu ndị nwanyị ma nwoke nwunye ha anọzi ma na di ha anọzi kedu mkpa ọ dị that na society otu anyị si wee bịa like this now because another way of society that na-enwe group nọ n'Enugu steeti na-achịkọ na-help na-enwero di ndị na-enwero nwunye and a good step in the right direction because amara m na ụdị ya bụ movement dị n'Enugu a. So ajụjụ na-ajụ na bụ kedu ka o si dị mkpa kedu ife mere o ji dị mkpa na a na-evocalize this issue now, this movement of ndị widows ka o si dị mkpa kedu mgbanwe ya bụ ife ga-ewetanwu na society by ị na-ekwu ya all the time. Ihe o ji dị mkpa ị na-ekwu ya because a sị na onye kwuo ekwuga bụ na onye agwanụ just like question onye akpọ na phone kwuru na ọ na-akpọ nwaanyị ya pụta ka enyere ya aka ọ na-agba ọsọ o nwee ka ọ bụ ụjọ maka na enyi di ya na-akpọ ya na ọ pụta kịta na ihe family ga-ebu ya na-enyi ya nwoke but ọ bụ na ọ dị opportunity ịnụ ihe anyị na-ekwu kịta ọ mara oke na ọ ga-apụta nkwa a neutral body enyela ya aka na ọ bụrụ ọzi na ọkwa nwoke a na ihe amakpọ ya na afa a na-ekwuzi ọsọ oke na ọrịazi ya gọọmenti n'aka so ọ dị mkpa na a na-ekwu ya anyị kwuchegodi ya kwuo ya echi ọ bụrụ ndị nụ ya tata o nwere ndị ga-anụ tata ọ ka na-eme ha obi na-abụ ikwukwu ya kwuo ya nke ugboro ịtọ ọ katazi obi pụta ụdị mmadụ nwaanyị nkịta n'ebe ọbụla ụjọ ji ya ọ na-anụ ka a na-ekwu ụdị ha ọ na-anụkwa akụkọ na onwego ndị testimonies ndị sigo n'ụdị program a nweta enyemaka ọsọ oke ka a try ya nke because I don't think na ọ ga-ala ebe ọbụla ọ nọ ezi oyi ụmụ ya bịa na-ata afọ wanyị na o nwere di ya kpatara ego ọ ga-eji wee neta onwe so ọ dị ezigbote mkpa and that is why anyị ji na-ekwu apart from today no because na anyị nọ na International Widows Week anyị na-emekwa program nwere program anyị na Healing Heart na-eme every other month na Good Park TV anyị na-ekwukwa ihe gbasara widow like that so anyị na-ekwu anyị ada akwụsị ọ bụrụ anyị kwuo once anyị nọtụ so ka onye ọbụla wee nụrụ wee wele ya wee mere ihe. Alright, chetani na Volt 104.3 FM. Afambanti Chinazo, and I'm in the studio with Gozie Udemezuebu, founder Healing Heart Foundation, Healing Heart Widow Support Foundation, and upon with Uju Akunne Nyamabuka, a member na Healing Heart Widow Support Foundation, and I'm with you, Joma Onye Nkesi from Kunye Foundation, Nyamabu Programs Associates. And also, Cheta that 9 on a Widows Week, and the 23rd will be the D-Day for the Widows Day. My event, bo 21st of this month to June, near Saturday. And the theme for this event, bo uplifting widows' voices. Uplifting widows' voices. Yeah, abron de robasigi shiroshoki. We need to be no the widows, una anoro source unu. Una ezozina. Unu ezozi na unu echezina na ụmụ ife merụ unu echezina dat na mpụta na a ga-asị onye nke a jee zuo ike bakpuo ụlọ na di gị anọrọzi na di gị anọrọ abụrụ na your life end in fact kịta ka ndụ gị bidoro ebido adị ama hello
Good evening. Ka afa gị na ebe isi akpa anyị? Eze nwata nnọọ. Ọ ya nụ. Daalụ. Daalụ. Mhm. Mm. Mm. Oh, daalụ sọ Daalụ. eze nwata. Daalụ. So, according to ihe eze nwata kwuru, na ọ ka akọwalụ ndị di ha dị ndụ n'ebe a na-ekwu ebe a nọ akwa ozu ka a na-ekwu okwu eze ndị dị ndụ. kedu ihe eze nwata chọrọ ka anyị kọwalụ ihe ndị di ha dị ndụ? Maka misconceptions, ọ na-ekwu maka misconception, but o doro anya ife anyị na-ekwu bụ maka ndị di ha anọrọzi ma ndị nwunye ha onwe ihe dị anọrọzi. wrong ma widow nwee group. Onwe ihe dị wrong. Ehe. So ọ bụrụ na egwu na-atụ ya maka otu a na-asị na nwaanyị egbuo di ọ ya ama na ụdị nwunye ọ nọ ọmanụ ma ọ na-akpagbu ya onwe ọnụ nwaanyị ya eje gbuo di ka sọ si atawa afụfụ. Ịghọtago ka ihe anyị na-ekwu bụ how do we support widows, ọ bụrụ ịkụzi ndị di ha dị ndụ. Onye, let me give you an example. I live in a very large compound. Onwe mgbe ọ na-abụ m pụọ bata mburu agba mgbago na rum, ama m maka ọkụ, ama m maka mmiri, ihe m maba mpụta mpụọ moto sef. Onwe mgbe nna dị aba petrol station agba fuel, enwere m drivers. Adị m eje ọkara ofu phone ọ bụ Abuja na onye ṅụ mmanya kụgbu my husband. So for 12 years ana m eje petrol station, ana m Ị na-afụzi maka ọkụ. nnapụ kịta na mita, ana m afụzi maka everything. So onye di ya dị ndụ nọ m nso ya ama olesi ma nwoke na-adịghị provide nwunye ya ma ama ma ọ nọ ma ọ nọrọ. But if you have a man, a real good husband, mmadụ ahụ na-agwa gị agwa na every morning and the abalị na ya na-etinye ya n'ekpere ka ọ dị ndụ. So isa ndị widow ekwuwere maka widow, ụfọdụ ụmụ nwoke apụta kọwaa ụdị akụkọ a eze nwata kọ. Ọ bụrụ ife anyị bịa bụ ka anyị focus ụmụ nwaanyị difa nwụọ ihe anyị eme. Ọ bụrụ ikwu maka club, ọ bụrụ na ndị widows decide na ha chọrọ ịfọm club, o nwere ihe o mee ọ ka ha nyere onwe ha aka like Anyị dị dị single ka nwee club. Exactly. So what is wrong with a widow in on a club? Mee ka m gwa gị o nwere group of widows na-eme isusu every month atụ ego olu onye owel to support themselves. Ịma ha ma ayasa wee mie ya agbakọdo. Club bụkwa group of people together. So mana people get worried ma have widows together. O nwere program anyị na-eme every year, Valentine's Eve dinner. Ụmụ nwaanyị anyị ncha na-eji aka anyị tụọ ego nri anyị achọọ ofu ezigbo hotel n'Enugu a jee ebe a kwụọ ụgwọ lie nri yilu red see picture nwe ha ṅụle na ụfọdụ aghọtara ya ha sị na anyị afọm klọb rapụ n'ụlọ anyị n'otu anyị si enwe aṅụrị kpọrọ nwunye iji eme Valentine rapụ anyị na-enwero di ka oge na-eme kwarapụ. The last question m ga-ajụ na asị ndị bụ n'ọnụ a na-achịkọta ihe ọnụ, ama m na enwere expectation unu bụ ndị isi
ndị na-afụ that na ndị widows na-ewe akpapụta ha from that shambles ma akpụ ya shambles because nwaanyị ọbụla ma nwoke ọbụla di ya ma nwunye ya nwụ o decide ya to just lay low decide ya na life agụgo efilim no shambles ka ọ nọ ya so I believe m na unu nwere expectations na this movement so otu ahụ na-aga ije a kedu ihe unu mere expect from nwaanyị na-eme nwaanyị ma nwoke di ya na-anọrọ respect from a widow or a widower. I don't want to know that. And this now, this movement, there is an expectation. Yes. Okay, the expectation in even the widowers in the society. Expectation ambo. It has perception, widowhood. All I can boy redefining. So, time widow said. Onwe mgbe a ga-agakọ mmadụ ọ na-asị gị na ịdị ka ajadu ka a hapụzịga aka ndị ụmụ nwaanyị isi mkpe anyị na-akpọzi ụmụasa hapụ ịdị ka ọnụ aka ọha that's the expectation ka a kụzielu ha na onye di ya nwụ na ọnwụbe na ụmụ ya ka na-enenitekwa ya anya so na onye dị step up ka ụmụazị a wee nwee ike wee nite isi na society na onye dị ịgba mbọ na onye dị ineta onwe ya anya dị ndụ nwa arụ ike no need ka ụmụ ya hapụ ije tinye aka n'ihe ọjọọ na-ewenata ihe ego dịka mama ekwu before na onye as far as na ọ nwere arụ ike na ọ ga-afụnata ihe ọ ga-ahụ and ka ọ hapụ iji ụjọ ọ bụ mmebi na ọ na-aga school di ya nwụ ọ kwụsịzịa school ya ma that she can still do all things to God who strengthens her. Yes. Na o nwere ihe ọma mmenwu anyị na-akụzikwa doing widowhood with God because na ijide Chukwu aka iji ihe niile mgbe anyị na-ebido agwa gị maka Blessed Widow na Blessed Widow ahụ anyị na-anọ online ekpe ekpere every Saturday ma onye nwe ya nwee nsogbu ma onye biznes ya anyị na-enwe prayer point anyị na-enwe ụbọchị because ọ bụrụ na ijide Chukwu aka jidesie Chukwu aka n'ukwu ike ihe ọ bụla na-eme ga-abụ gị ABC ọ na-aga were were so ọ ya maka na-akụzi because o nwere ndị ga-ejikwa ego and sef ha file n'ozu ha but if you don't stand to so anyị na-akụzi na ị na-eme widowhood Chineke bụrụ onye mgbaba gị makụsie ya ike an'ime ya ị ga-enweta n'ime Chineke ị ga-enweta ọgwụgwọ ị ga-enweta fear of God ị ga-enweta that's a fearless your voice will come out ịghọtago ihe niile na-achọ na ịhazigharị etu esi afụ widow n'ime Chineke nwere ihe adịrọ n'ime Bible nwere ihe adịrọ n'ebe Chukwu nọ you understand so mgbe na-ahazigharị otu esi afụ widow before now ị ga-akwụsịgo n'ike na Chineke then debazara onwe gị anya step by step. I went so many testimonies so that is why I ji agbakwa anyị ume ị na-ekwukwa ya all the time because I have to go ndepụta from it na impact na ndị ọzọ. Thank you. Ijeoma biko kọwagodila anyị this a brief insight into this International Women's Day conference soon na-ewelite na 21st of this June. A brief Insight ya kedu ihe ndị mmadụ ga-eme expect again kọwala anyị the venue the time ife a na-eme expect ebe ọ dị ebe ọ na-eme. Okay. Before I'm going to attend to your question, I'm going to like one of the biggest reasons why Kunye Foundation partner with Healing Heart Support. Ige onye si the Healing Heart, ige barrister Udemezwenti, ige full passion. Ige full that yeah, but ihe ha ji obi ha niile na-eme. Ime ka ụmụ nwaanyị mara that there's help for them. That widowhood that brought the end of their lives and the end of your open heart or maybe before they know. So coming to this program, Kita Iyagemekale, ranging from medical outreach, Abudi Gayanti of Maiga Nebo Kunandi Dr. Yabia for medical outreach to legal support. Maybe already mentioned earlier, there were acts already in Nigeria available to Indiana Emebu. Where the Violence Against Persons Act. Although some states are yet to domesticate it, that some states are yet to inabatia, but it is available. So here come that in case
somebody chimebugi, there is a law that can protect you. Do you understand? So legal rights that they are available that day. Apart from that, again we raffle draw. Cause that again we raffle draw. You open it with it, again we speeches, again we a lot of things basically. So yeah, if I'm to say yeah, a program any widow kwesịrị miss. In fact, I'm going to be a widow. Ikwesịrị miss ya because okwu abụ okwu mmadụ niile kwesịrị tinye ọnụ ka ihe niile na-aga ọfụma. Because anyị na-ekwu maka otu society ga-esi nabatanwu ndị widows na widowers into the society ka ihe nwee ike ka ọ dịrị ha easier ka amalụ that na adị akpachapụ ha n'ihe a na-eme. Alright, so dịka na anyị nọ na this videos week, enwe fee for the any fee or free entry to the conference? It's free. Mana onye chọọ ịbịa ya register. Though anyị close go registration. Maybe the registration na March. Oh, there go. Anyị close go registration. Mana onye chọọ ịbịa no. Onye a send ya message. Ya akpọkwara akpọ. Ya send ya message to number ya ha akpọpụta. Ka anyị wee tinye. N'afa Healing Hearts Widow Support Foundation. I chọọ ikene Kunie Foundation and Africa Philanthropy Forum. Kunie Foundation nọ n'Enugu ebe. Africa Philanthropy Forum nọ na Lagos. Ọfa na-abụ organization na-aba anyela anyị ego gbagolite enu na aka anyị ji eme ihe a. Anyị nwa tinyezia nke anyị. Ndị widow na-etinyekwu nke ha. So onye chọọ ịbịa ebe anyị eme program a bụ mana ọ bụ na afa ya jụrụ n'akwụkwọ mgbe ọ bụ na ị kpọrọ anyị o nwere ike ime abatanwukwa na send ya message. Ụfọdụ n'ime anyị bụ ntị rọba. Biko send ya message. Send ya message kọwala anyị inye information onye ya enwetazi gịnị ekwu 080 321 43972 080 321 43972. Ya bụ program ya dị na Anafelis Hotel na Independence Layout Enugu International Widows Day. Ihe anyị ji eme mbọsị Saturday bụ na ọlụ dị on Monday. So anyị na-eme Saturday before mbọsị ya. Biko nọmba anyị na-akpọ ebe a ọ bụrụkwa widow nwe nọmba maka ụfọdụ na-aba emesịa program kpọọ nọmba ndị nwere nsogbu ya ejiri ichi anyị. Ụfọdụ ụmụ nwoke akpọwazịa nọmba a chọwa enyi nwaanyị anyị adọkwa available. Nche ọnụ nwaanyị ụnyaahụ na-abịa were na ukwu unu bịa na Felix. Unu bịa họrọ. Okay, so ajụjụ ọzọ nchọrọ ịjụ bụ this man kpọsị maka nwunye enyi ya nwoke. Ka ihe anyị ga-emelụ that woman, ka anyị ga-emelụ the man. Or if you ga still lata the woman to this conference, I believe one. Ndị jiri lata ya alata. Anyị chọrọ ndị ndị a. Ụjọ adịzi ya n'ụkwụ. Ụjọ kwụsị ịtụ ọpụta anya ya aka. Onye ụjọ na-atụ idugide ọ bụ halfway ochi ya azụ mbọ niile gbaa naanị iyi. So onye egwu ka na-atụ rapịa. Obi sie enyi ike maka onye nwa ya na-aga ị na-esu ya n'azụ. Mana ụjọ na-atụ ya ka ekwa n'ebe idi eje. Ụfọdụ na-abụ ha jekwuru ndị ụkọchukwu asị a sị rapụlụ ya Chineke. So o nwere ike ọ bụrụ na ọ na-arapụlụ ya Chineke. So in terms of nwaanyị o nwere ajụ gbata m n'obi now. In terms of onye ọbụla whether nwaanyị na nwoke di ya ma nwunye hapụ enwe therapists for the person maka ndị dị downcast. No, anyị adịghị enye professional therapy sessions. Okay. But we have two form of services. The one bụ free bụ the counseling. That is free of charge to talk to the person, and the coaching is paid for. And that one is not just for widowers. It's for widows. It's for anybody mad on Mana, the counseling session is free of charge. Free of charge. Once we give you the time to come, you come in and we work with you. Okay. And don't you want to be willing, but we haven't recorded anybody. Anyị jide aka anyị ya anaga of ya arịga. Maka ihe etinyegodo n'obi na ọdụ amaeli isi gị. Anyị ewezia gị nwayọọ na-akọwa gị na-aga ya. Ọ dị emekwa overnight. Mba. Ọ bụrụ overnight. O nwekwu n'ihe bụ overnight. O nwere anything bụ overnight.
All right, Daloson, Chetan Nano in the studio with Ijeoma Program Associate from Kunye Foundation. Then Uju Akunne, member Healing's Hearts Widow Support Foundation. Yana barrister ya na 21st June 2025. Saturday and we can put 21st June, next week or this week Saturday. And if I had you Saturday because of all who make half in excuse, if I'm a and so forth. So the event may be by 11 a.m. at the right. 11 a.m. Yes. We all the two programs, Widows Prayer Wave, the video 6 ụtụtụ. Ọgbasa 9. Nwaanyị ọbụla bịa ebe a enye ya ezigbo breakfast olie. Olisie anyị ebido nke 11 o'clock. So it's a whole day. Okay. Nke 11 a anyị enwe keynote speech by Kunye Foundation. Okay. Ezite onye ya gwa ụmụ nwaanyị okwu. Emesịa keynote speech ndị lawyers ya nọ ebe onwe ndị lawyers si chọọ were abịa. I work with other partners, so an African Women Lawyers Association, but part of it. So I am I undefeated. Vote FM for our partners. Yes, in I this. got like House of Refuge is a worship center. They are accommodating the widows in Abia, and the widows they make accommodation is free of charge. Then Revolution Grief Coaching Service is also supporting. GoPart TV is supporting. They are doing live coverage of that. All right, so on event hall in the Felix Hotel, after Brown and Brown, you see Panalo Chitties now about that. Yes, Abunisi new artisan. Iwagote before you roll Brown and Brown, you got for signboard, holding a main road, or the movie. Apart them right. Chetakwa send their message ka afa ide na akwụkwọ maka ọ bụ na afa ya jụrụ na akwụkwọ ilute n'ọnụ ụzọ amekwe maka anyị plan go mmadụ one anyị enedo mmadụ one ya eli nri ọ bụrụ na ị chọrọ ịfụ dọkịta ị bịa n'oge ka ha wee nene ya shuga before ị lie nri ọ dị possible jidekwa afọ ọgwụ ị na-aṅụbu ka ọ ghara ịbụ ọbụna ị na-eme enwe high BP na-aṅụ amlodipine ịbịazi ya imeji amlodipine ma ọ gwa ha afọ ọgwụ ị na-aṅụ ha wee nye ya ọgwụ ọzọ. Biko. And I am a dentist. I am eye doctor. So I teach and send the one message. Send that message. I'm a lot of you when you keep up my ferry. When I work in don't worry. That day by the time maybe if I obi a geek, you will be a CK. A water need GBL, a bridge on worker. Saba Kaiga, Belanja de Benuba sink it down. Now soon the Alcun swing on your line. Become guy like Kunjirakun, see, you proper. Farewell. Oh, that look easy where asụsụ Igbo adịrịzi. Ndị gere anyị ntị daalụ nọ. Daalụ. Onye nụrụ onye akta barista Gozie, echekwa m na ọ chọrọ ikwu okwu, ọmakwa m na ọ nwezi ihe ọzọ anyị ekwu. Afụfụ Igbo niile akwa ndị Igbo ndị be anyị ngwa nsogbu. Daalụ na aka m bụkwa nwanne unu Uju Akunne. Anyị na-asị na obi dị anyị ụtọ ka anyị si nọkọrọ na mgbede a biko mgbe ọzọ anyị kpọkwa unu za. Daalụ ndị ọma na-ege anyị ntị biko ihe chọrọ ikwu bụ ọ bụrụ na ị bụ nwaanyị di ya nwụnarị ya na-ege ntị n'ụbọchị taa biko gbaa mbọ fụ na ịbịa program a because o wee na-eme ụmụ nwaanyị dị Igbo na ma used to ibu alụ like o wee mama ekwuru ọsị eziokwu ikwute ya ga-eme ọ dịrị gị mfe take that part o nwere ihe ejiri afọ anyị isi nwere onye ji afọ wee pụta ụwa so na si unu daalụ ka ọ ụbọchị ọzọ cheta na ihe a special edition Odenigbo ebe nwere unu Kunye Foundation na Healing's Heart Widow Support Foundation ka ọ dị na-emesịa ndị Hi.